bere ugo bere, nke sị ibe ya ebela ya gosi ya ebe ọ ga-ebe. Ndị be anyị sị na ala jụọ oyi, nduru ebedo na ya. Ọga na oke adịghịkwa na-azọgbu akụkụ ubi. Kedu ihe ahụ na-atakasịrị gị? Ị ga-abụ onwe gị bụrụ onye ọzọ? Mewenụ ụwa gị ka ị chọrọ ịbụ onye obi ọjọọ na-akpọ chi ya asị ma na-alụso chi ya ọgụ. Marakwa na ọ dịghị ihe a rụchatara n'ike ite na-eju afọ. Ka m jụọ gị, ị ga-ebi n'ala biri n'elu? Ị ga-akụ akụ gbaa agba? A hapụchara gị, ị ga-azụkọtachanwu? Ka anyị wezụga na anya ụfụ, ekworo na ntaji anya. Ka anyị birinụ n'udo, maka ọnwụ adịghị egbu ji nke ọ na-egbu ede. Ndị be anyị, udo ka mma. Ọ nụrụ karịa ibe ya. Daalụnụ. Aka m bụkwa